Adụ m 48 years old. Mama m butere m n'ime mkpuke wee mụọ m, wee rapụrụ nwanne ya nwaanyị. Na ka a na-eto, na ya che ma nwanne ya nwaanyị afọ bụ mami ya, na ya mụrụ dị na mami ya dị iche, nwanne ya nwaanyị afọ dị iche, mana fana abụọ bụ nwanne, mana nwanne ya nwaanyị afọ amụtara nwa ya na ya na-abọ wee bili. Na nwaanyị anụnwa melie ọfụma, na-etreat ya very well, that na ya mụrụ dị na ọ bụrụ mami ya ka ọ bụ si ọkwana ya. Mami ya wee kwughaligide wee nweta onye ọcha. Onye ọcha wee nụbịa ya, o wee mụọla onye ọcha a ụmụ na-anọ. Wee mesịa, ha wee decide ya ije obodo oyibo. Ha wee jebe obodo oyibo. Na mami ya adọ ajụ esie na ọ chọrọ dị ịgba maka ya na ndụ ya niile, ya gbakwa nkịtị. Ka ya dị 14 years, mami ya wee sị na ya chọrọ ka ọ bịa obodo oyibo, bịa soro ha biri. Na ya che ma mgbe afọ ka mami ya lotere onye ya bụ, mana ya marọ na ife nwaanyị a chọrọ ije wee mebụ oru. O wee melie akwụkwọ ya, wee jebe obodo oyibo, wee luo, si na nwaanyị a sisie nri na ụmụ ya ndị ọcha ya elisie before ya wee lie. Ya wee luo bie, wee bụrụ maid, na ya na-asa akwa, na ya na-efiche, na ya na-arọ. Na ọ bụrụ dị ya bụ ihe bụ the problem, na the problem bụ na nwaanyị a si ndị mmadụ na ya bụ nwanne ya nwaanyị. Ọ chọrọ ka anybody malụ nọ nyanwa mụrụ ya. Ọ chọrọ sọkwa na ihe a na-eme si oke sie ife na ụmụaka ewesiela onye wee welụ nke ya. Ofu nwa ya si ya mba, na ya n'idili nke nyanwa ji. Mami ya sị anya bịa, anya welie nye onye afọ, ya welie nye onye afọ. Na ihe nwaanyị a melie n'ụwa a, na ọsọsọ Chukwu nọ n'eluigwe maka ọra. Na nwaanyị etinyere ya na school, o kwere ka ya jee akwụkwọ. Ya nọlụ n'obodo oyibo, just na-asa avia, na-enyeli ya aka. Ihe a ka a na-eme. Olu one day, ọ hapụsị ya na o nwee one guy ga-achọta ya, na ọ bụrụ na the guy bịa, nya gwa ya na ya nọrọ. Ọ ka the guy bịa, nya wee sị ya na mami ya nọrọ ya. Ọ sị anya bịagodo nso. Ya wee lute nso, the guy wee kwata ya na moto ka o jide eli enyi ibongi. Ya wee nụba ọgụ. Ọgụ afọ kafa na-anụ, ya wee kalịa the man, wee si na moto wee pụta. Ọkwana ya wee baa n'ụlọ jee nọlụ. Mana ka mami ya bata, na ya gwara ya maka na o nwere ihe menụ. Nwa ya nwoke nọ n'ụlọ wee sị ya, "Mama, ee, na ya na nwoke afọ lili ibongi." Mami ya wee tibe mkpu, wee sị ndị mmadụ na ya bịala obodo oyibo wee bịa anya na di edesi ibongi, sị na ya dị n'elu die, mana nwoke afọ bịalụ bi ya abụrụkwa die o. Mana ọ na-agwa ndị mmadụ na ya dị n'elu die, na-agwa ndị mmadụ na ya bụ onye oshi. Ụmụ ya zụsie osi, ọsị nọ nyanwa zụrụ ọma njude ajụ nọ ekwukwere nọ nyanwa nọ nyanwa zụrụ, maka na ụmụaka afụtaghị edo ka maid. Nwaanyị a wee bido wee na-emegbuzie nke nwere part 2. Ya wee gbapụ n'ụlọ, wee gbaga na nke ndị Ghana. N'ebe afọ ruo, nwaanyị afọ na-atị ya na na-enyeli aka, na-enye ya nri. Ọkwana ya, mami ya wee nụ na ya nọ ebe afọ, wee jekpọọla ya ndị welfare. Ndị welfare wee bịa ebe afọ, wee dulie ya, wee jee nọ. Ndị welfare bụ ndị tinyelie na school n'izizi. Ya wee gụba akwụkwọ. Unu amago ka welfare si adị. Wee tinyekwuolu na onye ojii ka ọ bụ, wee tinyekwuolu na o jere akwụkwọ. Ịmagolo etu a ga-esi na-etreat ebe afọ. Ya wee si ebe afọ wee gbapụtakwa, wee gbajekwe na nke nwaanyị afọ. Along the process, mami ya wee kpọkwa ndị welfare again. Ya wee gbapụ, wee gbaga n'aka one guy onye ọcha. O wee tụba ya ime. Ya wee bube afọ ime, busie, wee mụọ nwa. Mami ya nụrụ na ya mụrụ nwa, wee na-achọghalị ebe ọbụla ọ nọ ka ọ kpọlịa ndị welfare ka a nalị ya nwa. Ya na-amịghalị mịghalịgide, bịakwa na nke nwaanyị aga na afọ na-atalị ya very well. Mami ya wee nụ, wee kpọlịa ndị welfare. Ha wee bịa ebe afọ, wee kpọrọ ya na nwa, wee tie n'ụlọ ha, wee bili ebe afọ. Ịmagolu na ndị welfare lutekwere, ọ bụrụ na ị nara alụ ọlụ, na o nwere ife ị na-alụ wee support nwa gị na ya na-abọbi, ha ga-anapụ gị nwa afọ. Na nwa ya dị 9 months, ha wee napụ ya this baby, a baby girl. Ọkwa ya why no, mami ya na-akpọ ha na wee napụ ya nwa ya. Wee be nne na nna ya besie. Ya nwere ife a ga-eme, ya ebidokwa eme gịnị? Kwụghalịba kekwe n'ihe a ga-eme. In fact, na afụfụ ya taa n'ụwa a, nwatakịrị a gụrụ akwụkwọ wee jiri aka ya wee na-efe ide onwe ya. Unu amagolo ụdị. Ndụ ọ na-ebi na mgbe a mụrụ nwa afọ na ya dị 16 years, na ofu onye ọcha chọrọ inyeli aka jee ije nwa afọ, o wee lụọ ebe afọ, ewesị ya na a ga-ene n'ọbara ka a maa ma ọbara ya na nwa afọ machịrị. Onye ọcha afọ wee gbaa ọsọ ya kwughaligide, wee fụ ofu nwoke onye ojii. Nwoke onye ojii afọ wee sị na ya ga-anụ ya, sị ọkwanụ ya, ya na ya na-abọ wee bido wee kwụba ọkwụkwọ afọ ka fa na-akwụzi, wee bata Naija. Fa na-abọ bata Naija. Naija afọ ka fa nọzi, ya wee dị ime nke abụọ. M ga-asị kene na the marriage awọkụọzi, tinyelu ụmụ ife niile galụ mgbe afọ ọ na Naija. Ya wee mụkwa nwa afọ, ọ bụrụ nwa nwaanyị. Ya wee nọsịa Naija ka marriage afọ awọkụọzi, wee chighebekwa azụ back to ebiasi. Ya wee nwee nsogbu, eke wee bulie bulu ya na nwa. Ịmagolu na eke bulu gị, i wee kpọrọ nwa, na a ga-enye gị chance ka ị kpọọ onye ọbụla ị maara nwere ike ikulu nwa afọ. Ọ bụrụzie na ị nwere mmadụ, then fanalụ gị nwa afọ, tinye na welfare, adopt onya to any parents ọbụla do ready. Ya wee kpọọ mami ya. Mami ya wee bịa, wee nalị ya dị nwa, e wee tinye ya n'ime. Na ya nọlụ n'ime 5 years, and ịma na ị nọ n'ime, nọsịrị n'ime pụta, ibune gị. Ya wee nọsịa n'ime wee pụta, e wee bunekwu Naija. Mami ya wee jụ na ya na nwa anụnwa ee, na o nwere ife ga-ejikwa ha. Mami ya wee were ọnụ wee na-akọta ya, na-akọgbu ya, o wee na-egbu mmụọ this girl n'ebe ya nọ. Ya wee nọ na Naija wee na-ata afụfụ na nwa ya afụ, nwaanyị afụ nke ndị welfare na-alị ya. Na ya dị sure na the girl na-eme ọfụma, mana ihe ọbụla ọ na-eme bụ mami ya ka ọ na-emeli ya. Mami ya nọlụ na-eli aka nwa, wee na-elikwa aka the second one, wee na-akọta ya n'ọsọsọ. Chukwu nọ n'eluigwe ma ihe ọ na-agwa ụmụaka. Ụmụaka ejiri chọọ ife ya na ya nọsigo okenye kwesịrị ịnọbọ ma ọ bụrụ na e deport gị. Ya wee jee na-etinye akwụkwọ ebe ya etinye na akwụkwọ ajụ, ebe ọbụla ya etinye na akwụkwọ ajụ. Ya wee jee na-ajụ ese ka ya mara ife mee, na asị na ọmami maka na ọ chọrọ ka ya nwee mmekọ with ụmụaka na abụọ. Mami ya wee megbusie nye, wee na-eli aka ụmụ ya ike, wee kwụrụ ọtọ wee gwa ya na o nwere ihe a na-eme emenye ya nara emelụ nwaanyị a, na o nwere ihe a na-eme eme, na ọkwa omegbusie nye, ma still ọ nata Naija izie nye ozi ya na-eje, maka na kịta na nwoke onye ọcha ya na ya na-abọ bi na fa na-abụ ebirozi, na ọ natago Naija kịta, nụọ di ọzọ. Di ọzọ afọ ọ nụrụ, ọkwa nwoke mụtachagolo nwa. O wee ji nwayọọ wee na-akpọpụ ụmụ nwoke anụnwa, kpọpụsị afa ncha niile obodo oyibo, mana o kwere ka nyanwa bịa obodo oyibo eke. Na mgbe afọ ya na mami ya bi n'ụlọ ama, na mami ya melụ nwa adopt, nwa nwaanyị, jee adopt ta nwa ọzọ tụma ọ ga-eji nyanwa wee melụ nwa aka ya eme. Ọsị ya ee, ya jee chọba nne ya, na ife ajịfụ nne n'anya bụ na nna fa nọ, mana nyanwa na nna ya nọrọ. Ya wee sị anya biko, ya gosi onye bụ nne ya. Ọ sị ọ naluo Naija, bọsị ọ ga-anata Naija ka a chọba onye bụ nne ya. Sọkwana ya, o wee sị m na kịta na ihe a ji wee kọba m ihe a bụ gịnị, na ya ga-eje tụ mami ya na-alụ nsị andị, na ya dị sure na mami ya na-agwọkwa ọgwụ, na ya ga-atụ ya na-alụ nsị ọ bụrụ na o mere ihe akwa alụsị bụ onye na nwa nke izizie na nke ịbụọ, na ya chọrọ ka onye contact ka fani ya na-abọkwubekwe. And ọ bụrụ na aka ya dị n'ihe melụ na ekwere enye ya akwụkwọ obodo oyibo, na ya ga-etinyekwu ya n'alụ nsị ya ga-atụ ya n'ike agwụ gị o. And na ihe ya na-achọ ime kịta na e decide gị efuli, kama na ịma nọ mmadụ ka ya bụ. Ya wee sị ka amala ife ndị mmadụ lụ. Nwanne m, kedu ife ịlụ eo? Kedu ife ọdụgụ ka this woman mee kịta nụwa? Onye tụọ mami ya na-alụ nsị ka o wee nwee ike mee gịnị, kpọtali ụmụaka na abụọ n'ụwa? Maka na ọ sị m na ya ma na mami ya na-agwọ ọgwụ, na ọ makwuola alụ nsị na alụ nsị obodo fa ka ya ga-atụ ya, ka onye hapụ nwaanyị a ka o melie ihe ọ na-eme ya gaba, maka na ya mere ya gịnị? Ọ bụrụ na ị ga-esi ozi a, nwanne m, biko gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji mma ife ọ ga-eme, ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka o luo ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.